ndị be anyị bịakwanụ nụrụ na kọtọkọtọ agbakwana nụ n'ihu anyanwụ maka ọmarịcha nwata nwaanyị abụ Chikodili onye nke onye a na-akpọ Uche na-agba ọsọ afịa ndị dibịa kpọ wee jee na nke Mampasimanụ na Oraifite ka o jee lụgharịa ọrụ mmiri nke a na-akọwa na sinsi ya na afụbeghị nwata nwaanyị a na ife a mere 2 years ago na ndị be nke nwaanyị na-agwa Uche na ya kpọtalụfa nwafa nwaanyị ọkpọkwanụ wee jee na nke Mampasimanụ ka eje chụọ ya ọrụ ndị ọgbanje chụkwana ọrụ ndị dị mmiri. Bịakwanụ ka unu gere voice note onye nke agha a na-akpọ Uche kpọkwana Chikodili wee jee na nke Mampasimanụ ka unu nụrụ ife o kwuru ebe a. Ife ndị mmadụ nọzi na kọmentị ajụ Mampasimanụ kịta abụ ọmụ onye Chikodili bụ ka ọ na ọmaghị onye ọ bụ na mmiri Igbo ji ebe ọ ji echu ya ọrụ ọgbanje nyakwuo ọ bụrụkwanụ na di mmiri ya papa ịwọta pụtara si anya hapụziere ya nwunye ọbịa ka ọ rụọ ọrụ mmiri na ya kwuo ọ bụ na o ji nya bụ nwata nwaanyị merụkwanụ nwaanyị nke ise ka nke abụọ na ya kwuo ọ bụ na ọ kpọpụrụ obodo oyibo na ya bịa gwa ndị mmadụ. Bịakwanụ ka unu gere n'ọba ọkwọmukwu alejedirio ife mfụkwa n'ihu akwa ka m wetara unu. Ụmụ onye nọ na kọmentị na-asị ndị dibịa ti oge ọbụla fa na-agba oke moto na ndị na-atụ afịa na China na-azụ ezigbo afịa na-eme ezigbo bizinesi gụọ akwụkwọ na-arụ ezigbo na fa hakwa agba ụdị moto ndị a na-agba. Onye nke ọzọ wee sị ndị a na-agwọrọ ọgwụ nwa kedu ụdị moto fa na-agba ndị dibịa jizi wee na-agba nnukwute moto niile a ndị nwee tiri oke ite nya abụzi na fa ya da agbazi private jet. Ife mfụkwa n'ihu akwa ka m wetara unu kọmentị ndị mmadụ na-akọkwa ka m wetara unu. Bịakwanụ ka unu gere maka nya bụ nwata nwaanyị bụ Chikodili na-akọwakwa na Befad na Nkọ Teaching Hospital nke dịkwanụ n'Ori Imo steeti na nya bụ nwata nwaanyị na-agụkwa akwụkwọ nọọsịn bifo wee fụzi onye bụ Uche wee na-agwa Uche na ife ọ na-eme aha aga na ife aha agari ọfụma. Uche wee si anya bịa ka ọ gbara ya jee na nke Mampasimanụ na Mampasimanụ tighakwarịa oke ite gwụọ ọrịa ịchaka mmụọ lụọ ọrịa ebụba na ife niile ya agaba ọfụma. Nke bụzi na-eru na nke nya bụ Mampasimanụ ọ na-agwa nwatakịrị anọ ya akpụ ya wee jee na mmiri ka ọ chụọ ya ajọ mmụọ chụọ ya ajọ mmadụ na tinti eji wee jee na mmiri anụnwa wee ruo taa na afụbekwa nwata nwaanyị alejedirio ife mfụkwa ka m kọrọ unu. Bịakwanụ ka unu gere nya bụ voice note amakwụkwọ nke o si mee na ka esi wee jee ekenekwa m. So ọzọ ka ịbịara wụrụ mkpọtakwara ya nwana ụda enwezi one girl mkpọtara tituda na agwa ga na-achọda girl achọ. So ọgwa the girl that na ọ chọrọ ka arụ ọnụ ya ọrụ the girl agwa ya na ọ chọrọ ka arụ ọnụ ya ọrụ na enwere ihe na-aga aga. So ọgwazie the girl that na ihe menụ na ya ga-arụ ya ọrụ a but no need ihe gwa m because na ọrụ a na-enwe ihe ndị a ga-emere ya now but na ihe ọ ga-emere ya na ya agwakwala anybody na because na ọrụ a need ka agwa anybody about it. So mgbe the girl pụtara njụazie the girl si ya na nne afọ a ka ihe gịl ya pụtara because mgbe ọ chọrọ ịgwa the girl ụkwa ọgwa m si m eze ego na m chere because ihe eji mara m wee eze ego ọgwa m sị m na nchere aside ka ya la the girl kpa na m don't worry nsi oke n'ụwa ala n'osheke mpụọ not knowing that na ogbugbu ka a chọrọ igbu the girl mụ ama the self ma Mampasimanụ kpọọlụ this girl ọgwa the girl si ya bịa meetie ya ebe ọ si ya bịa meetie ya I don't know na a ga-arụ ya ọrụ mmiri na a ga-akpọrọ ya gaa n'ahịa ọhịa ebe a ga-arụ ya ọrụ mmiri. The girl agwa m na ya agwakwala mmadụ na ihe awa ọrụ spiritual work na anaghị agwa ya mmadụ bụ na anaghị agwa ya mmadụ na ọ ga-anọ between ya nwa ọsọ oke. So the girl apụtazie njụwazi esi ya nne ha afa ka ihe merenụ why is this thing like this ịghọtara. So ọsịwa m that na ka ihe mere ijizi na-efeel uncomfortable sị m that na ọ na-achọ ikwu okwu nsị agwa m na onye awa onye nke m enweghị ihe ị gwara m ga-emebi ọrụ gị. This what came out from my mouth. I never knew that, you know. I think when I seen I got arụ mmiri bet na ga-akpọ ya aga na asị agwakwala anybody be you who na no ya na ya na-anụ ga-akwa aga na amahụ na no always spiritual work na need ihe anybody. Yeah, I go. It's a normal thing. I see my ambition. Say yes now. Yes, no one mean because more man and some people got many as of then. The mina no know here Oraifite. Okporo the girl Ogaba. Ogwa the girl be sure gaba. The girl are there in the evening time ya na nearly here. Mina the girl ko bia that day. So Mampasimanụ was saying don't worry na the girl mechaze ko olawa. You see okay. Move uzi. So that is at my own greatest surprise. Was it the girl number around 9 or 10 abalị
akpọrọ m ya around 9, I think so then, ka ọ mara ma ọ ga-aga. Nọmba the girl adịghị aga aga, nsị ha kedu ihe melụ nọmba this girl na-aga aga. Maybe na ha ka na-arụkwa ọrụ, you understand what I'm saying? Maybe na ha ka nọ, ịma na ọrụ a enwere ka ọ si adị. Nsị maybe na ha ka, maybe na dị ọrụ nwere ka ọ si adị. So mkpọ nọmba this girl throughout till 11 o'clock in the night ka mmanụ ka the thing shiri gaa, at least ka mụnwa na onwe nkwanụ wee calm or down. So okay, ọrụ ya ọgagwa ka m kpọzie the next day, nọmba switched off kwa. Mkpọzie man pass man na phone si na afa na man pass man ke onye anụ mkpọtalụ gị afa gilia kezi ọ gakwara ọfụma. Ọ sị m yes na ọ gara ọfụma, dị na the girl alawago na ọ lara ada yesterday na ọwa kpọghọ m gwa m. Nsị ya mba na nọmba the girl, as a matter of fact, since that yesterday ọ pụrụ, m kpọtara ya there around 8 ebe 9 ka ọ gịnị ka m kpọrọ ya ka nọmba adịghị aga aga. Ọ sị m before 9 na the girl alawago. Nsị a na ọrụziri dị ọrụ ọsịsọ ka otu a. Ọ sị m yes na ọwa ọrụ mmiri na egbughị oge na the girl lawa. My brother, ruo taa a na-agwa gị, ruo today that girl is missing. O gburu that girl and I am sure of it. I can take it to anywhere. So mgbe enyi nwaanyị the girl bịaziri bịa meet m, gbawazie m ihe na-eme, sị na ya na-achọ enyi ya nwaanyị achọ. Mgbe aka njizizie more convince ngaghachizie kpọzie ya gaa na keman pasma. Nsị a nọrọgodi ka m bịa gaziga meet the guy agbawara m pịasugwe m, nyewe m threatening, sị na ya chọzikwa ịhụ m n'ụlọ again, bla bla bla. Okwu obere ihe o. Man, with all this their vigilante nọ nga ahụ, obere ihe. I left that place by God's grace that day. The threat one with police, police, because hopefully that now he knows everybody there. So ihe a megide to the extent odige ndị vigilante ka ha gbagbufuo m that day. I escaped by God's grace. Ka ya gbagbuo m, nye m one allegation. So I escaped by God's grace, and things she let me very well then. So I have to leave Bagote Lagos. Even self, the girl and one the girl, everybody now is not looking at that. The girl, anyone I go saw more when your friend the girl all like a burger. All the more when I'm a my point. Okay, here now a very big case. So I have to just leave just to save my life. I went to Ghana, and I'm now Accra for like 6 months to 1 year. No kwabata Nigeria, metukwa again, move kwa again, gawa Ivory Coast. And I'm Ivory Coast, metukwa busy na achukwa aka m ka m wiki survive on my own, So this guy now hokwe na-emekashi, I just look am. First of all, he's a driller. Akwoko is a driller. And ihe na-ekwe nwere evidence for it. Yeah, and I'm now watching on social media. I have decided to even go to Abuja. It's just because of Coach Dream. If not so, I decided to go make Abuja already. Because I'm where the right place to go and write. The right place to go. In my hand, Oraifite. They feel like nobody can touch them because they can bribe all those local police around them. I have already contact. I know where I can go. It's just that Nigeria go, you will not step to where you're supposed to step to. I'm educated. I will write. I'm a mere day, and then with evidence to cover it up. I'm telling you, this man, I know how to disgrace these people. I am the only person when cover to the extent nobody can get them. But I can get them.